Good morning, viewers. Good morning, viewers. In today's presentation, we are going to look at means of transportation. Ụzọ dị iche iche ndị mmadụ si aga njem. Ụzọ dị iche iche a gụnyere iji ụkwụ, trekking, ọgbatumtum, motorcycle, keke napep, tricycle, igwe, bicycle, ụgbọala dị iche iche, private and commercial cars, buses and trucks, ụgbọelu, aeroplane, ụgbọ mmiri, canoe, boat or ship. Mkpụrụ okwu ndị metụtara ime njem words that relates to traveling situation. Ime njem, to travel, onye njem, traveler, ndị njem, travelers. Ọdụ ụgbọala, motor park. Ọnụego, motor fare. Achọrọ m ime njem echi. I want to travel tomorrow. Achọrọ m ịgwa onye nkuzi m. I want to tell my teacher. Ana m aga Enugu State. I'm traveling to Enugu State. Aga m alọta izu ụka ọzọ. I shall return next week. This is what we are going to learn today concerning means of transportation. Unu ga-agbasi mgba tụsasị ozi a ụmụnna ndị na-ebe dị iche ihe anyị na-eme n'Igbo. Ndewonu, daalụnụ.